ụmụnne m bi na diaspora agwara gị na ọwụ naanị ọrụ nọọsụ ọrụ dọkịta ọrụ healthcare na-enye ego n'obodo oyibo mbakwa ọwashi enwere ndị ọzọ na-emekwa ihe ndị ọzọ ha na-eji ya kpata ego even kpata ndị karịa ndị dọkịta na nọọsụ na-agba ha gburugburu na-aga shift 24 hours ndị nọọsụ gwa gị ha ahụ ga-ahụ mmadụ gị gwa gị ekwere ha ebere naanị ndị nọọsụ ndị healthcare in general ha gwa gị ha na-ahụ akwa ichetara nwaanyị ahụ na aga ọrụ ọ si aga shift barbecue si ka m jee nweta onwe m otu enyi m nwaanyị ebe ahụ na-agwa m ọrụ ga shift 12 hours and in that 12 hours ọ na-handle up to 24 people. Ọwụ ibulite ndị ahụ na-atụgharị ha ọ dịghị izi. That is ike gwụrụ. Imecha ya gị ghọọ weightlifter majọ ya otu isha manage ga this kind of thing. Ya wụrụ sị ọ bụghị naanị ụdị ọrụ ahụ na-enye ego ndị ahụ agwaghị ha ahụ mmadụ ga-ekwa gị mana ha ji bịa ịgwa gị ụdị ihe nke anyị nwa na-emekọna anyị na-eme ọrụ digital marketing anyị nwere business anyị na-arụ ọrụ ị ga-ahụ ihe anyị mere n'afọ 6 ile anya anyị awụ ha ndị chandum ma ndị wayo ihe awụ n'ụlọ anyị ile anya ị ga-ahụ ụmụ anyị hụ ma ndị ke n'ebe a na-egwu egwuregwu hụ grandpa ebe ọ nọ na-enweta onwe ya ị ga-ahụ na ọnọdụ ya so awụ ha ndị chandum onye mere anyị ji na-agwa gị ihe anyị megewo ihe ziri ezi ya mechọrọ ihe ị ga-eji nyere onwe gị aka anyị ga-enyekwere gị aka chiguzo echi eme ya anyị emeni ya afọ 6 ọwụ ihe a na-eme n'ịntanetị anyị ga-ekụziri gị akụziri ụjọ atụla gị ma eme ịntanetị ma ịma ha ma ọ bịa na Canada ebe anyị bi ma ọ bịa ebe ọ bụla sọrọ gị biri anyị ga-eji guzo internet nọ everywhere now so all that all be restricted to one location ọ nọ everywhere ọ bụrụ na ị chọga ihe ị ga-eji nyere ezinụlọ gị aka bịa ka anyị shi gị ya ị ga-amụta otu esi eme biznes n'ịntanetị anyị ejighị otu e ga-esi hazie ya gaa n'ihu tere gị mma n'ahụ ma ị na-arụ ọrụ ma ị naghị arụ ọrụ ị ga-ebidoli ya because adị onye gwara gị ka ị hapụ ihe mewe now because mgbe anyị bidoro anyị ka na-arụ and ị ga-arụfu ihe ịrụga na-emekwe this on the side because at the end of the day onye ọbụla chọwa early retirement ike agwụla mmadụ n'obodo a na-eme clock in clock out a na-eme rigid lifestyle ike agwụla mmadụ that's why anyị take our old terms in our hands so that anyị may something different ị ga-enye anyị that flexibility ị ga-enye anyị freedom ma peace of mind gị na-ehi ụra n'abalị gaa ma na ị na-ehi ụra obi eshie gị ndị mmadụ na-apụ n'ụlọ ha na-alọta until abalị so ahụbe ụlọ ha in the day ụmụ ha amaghị ndị ọ dị ke naanị ka emege from morning to night so ya hụrụ mechọga ha ị ga-eme bịa ka anyị chigote esi eme ya ọkwa ihe ga-abara gị uru ọkwa ihe ị ga-eji ma ọkwa ihe ziri ezi a na-akwụkwa tax ọwụghị nke ndị etigbuo ụzọ gbuo chandụ ma eti okweri okwe ọwụghị dịka aha anyị ga-eji gị ụzọ ọwụ ka ego gị hangịrị na platform mba ọwụ cash out business gị na-eme business gị ego a na-abata anyị ga-eji gị proof gị chọkwa proof anyị eji gị anyị ga-ejigote esi eme ya ngwa dị oke ngwa sorry anyị na-abịa nwanne ya dịrị unu mma ndewonu unu pịa aka na bọtịn nọ ebe ahụ gaa na webụsaịtị anyị www.mekify.com ka ọ dịrị unu mma ndewonu bye bye